gbasara ụlọ akwụkwọ taa. Mgbe m na-anata n'ụzọ m ahụ nwatakịrị kpọ nwanne ya nke obere na-anata o bu akpa nri ya na nwanne ya buru akpa akwụkwọ ya. Nwanne ya ha anaghị agachi ike ọfụma, ya agazie ka ọ gaa kunite nwanne ya ka o nwee ike ịlawa. Akpa nri ahụ adapụ, nje ka nyere nwatakịrị aka ma bịa chọpụta na akpa nri ahụ ụdịka nri unyi o ruru. Akpa nri ahụ ruru unyi, efere ha ji na-eri nri ya adapụ m ka m tụta ya, mbịa chọpụta na ọnụ efere ahụ ime ya inweta ya ụdịka nwa unyi nne ya n'ime ama amafe ole ha safọrọ ya. Na-ajụ akwa nwa ahụ si n'ụlọ nne na nna pụta, akwa na nwaanyị ibe m siri nri ahụ na-ekiri ụmụaka na efere ahụ dị otu ahụ, n'ihi na efere ahụ abụghị ya ga-asị na ọ bụ otu ọnwa ka a na-asabeghị ya. ụdịka unyi o ruru ọkwụ nwa n'azụ. Biko ndị nne na nna ka anyị na-enebara n'ụlọ nwaanyị anya. Ọ pụtara na obere nwa ahụ ji aka ya na-asa efere ha na-eji eri nri n'ụlọ akwụkwọ ma akpa nri ha. Ma ndị nkụziri na-akụziri ụmụaka ọnụ na-ahụbeghị akpa nri ahụ, hụ efere ndị ụmụaka ndị ahụ na-eji. Maka ọ bụrụ na otu ụlọ akwụkwọ ebe m na-akụzi, ha ga-ekwe gị were efere a butere ya na ha ga-asị gị were ya na efere a dị ruru onye na gị gbanwee ya. Biko nụ ka anyị na-eme na ọfụma. Ọkwa nwaanyị penny wise pound foolish, n'ihi na ị ka ga-ejikwa ego ga gwọọ ha ọrịa ma ha bute ọrịa. Please, let's learn to take care of our children's health. Very important. Wash your children's plate and their lunch pack by yourself. Dirtiness is not healthy at all.